ọbụla nụrụ ozi a kawarụ zisa ya ka ọ gaa viral ụmụnne anyị niile ndị nọ n'ọrụ ndị nọ n'Igbo ka ha nweta meseji ya toli manụ nwere ike standị n'okwu ọnụ ya bụ Ọhamadike nke ndị Igbo na onye ọbụla hụrụ ya n'anya chọrọ ka o ji ndụ ya bata chere m ya aja onye mmụọ kwuru. Anything I tell you here is gospel. Anything I open my mouth to tell you must come to pass. Because Almighty determined that we should come. And we have come to preach this very gospel in truth and in every honesty. So says the Lord of hosts. Arido, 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 Nandi wananyo, tukotike batoso, arirebola mo, arirebola mo. Arido, wanani no nula para mata kumakanyo tukotike batoso tukotike zanumo obi abawala mo arido. galaga mwishi galaga na egbu mmụọ ọdụọla mba ị na-anụ ugonu mmọnwụ na-akwa na amụma mmọnwụ jeli igbo gị igbo na-egbu onye eze ị na-anụ ugonu mmụọ na-akwalụ m egwu ụwa mgbozitu ugele mmadụ ike okele igwere ga-abụ n'elu ụwa ma mmiri niile bụ mmiri ma na-ewere isi mmiri agụ niile bụ agị ma na-ewere eke nwaọbịa ideli ga tụzikwara agwa oke na atụ ma kolikoli eyi ị na-anụ ugonu mmụọ na-akwa na mmọnwụ ma ọ bụ onye jeli igbo oke igbo na-ekwuru okwu n'ụzọ onye na-ekwuru igbo ji kasịrị uwe nnukwu onye eze ma ọ bụ onye jeli igbo oke igbo na-ekwuru okwu na ijele egwe ọgwụ na ọgwụ ugwu isi na-achị eyi odoziri igbo nwanyị ga-adịrị mma obichi gara aka na-egbu mma obichi yitere nwa Naijiria chi ikwu n'aka ọbụzi ka o mee na anyị n'ilu eyi. O nwere ihe mmụọ na-agwa m and mmụọ na-agwa m sị m dat na ndị Igbo niile gbaa gburugburu na onye ọbụla ga-eke ji n'ume because na ya bụ Biafra nke ahụ anyị na-achọ na orugo anyị aka and na o nwere ọtụtụ ndị bụ ndị filiri ka ha jichie ya ndị ahụ wụzi ndị na-eshi ọnwụ na kama a ga-ahapụ Biafra kama a ga-ahapụ Nnamdi Kanu kama ihe dị bụ ofu eme. If you don't allow we Biafrans to go, mana mmụọ na-agwazi m mụ gwa ndị Igbo niile that zoological republic called Nigeria will be onye ọbụla a worse place bụ onye laikiri Nnamdi Kanu and na ịchọrọ ka Igbo ka anyị nata bụ Biafra lata. Naanị ihe mmụọ si na ụmụ Igbo ga-emere m bụ onye fụrụ Nnamdi Kanu n'anya and onye fụrụ Biafra n'anya na ihe ha ga-eme bụ gịnị na si chee aja ihe dị ndụ and na aja a ga-eche ga-abụ aja 21 onye ọbụla chọrọ isere Nnamdi Kanu aja si chere ya aja 21 because na ihe ọ nọ n'ime ya kịta dị nnukwu egwu. O ihe nwere ike ime enwere ike ejide ndụ ya nwee ike agaghị ejide ndụ ya and anyị nwewu ndị Igbo niile na-ekpe ekpere ka Ọhamadike were ndụ ya lata and mmụọ bụ aka ijele onye mmụọ mara si n'ike nke Chukwu ọnụ mmụọ niile na-alụ
na okwu niile nna agwa Chukwu okike abịa ma na oji niile nna awapụ na nzuzo ma na nke pụtara ife na ọnụ mmụọ nke nna alụ na nzuzo ma nke pụtara ife ihe na-eme ihe ndị a niile na achọrọ m ka anyị nwawa Igbo lata and na enidiri m ka ọhamadike ndị Igbo tuoli manụ Igbo nwere tuoli manụ nwere ike standị n'okwu ọnụ ya ọhamadike nke ndị Igbo na onye ọbụla hụrụ ya n'anya chọrọ ka o ji ndụ ya bata chere m ya aja onye mmụọ kwuru chere m ya aja maka na kọndishọn ọnọ kịta wụ nnukwute kọndishọn ọnọdụ ọnọ na ya kịta mmụọ si na ọnọdụ ọnọ na ya na esiri ezigbo ike ihe mmụọ ji si na ọnọdụ ya siri ezigbo ike bụ gịnị o nwere ike iji ndụ ya lata nwee ike ndị eme ya agha bikos na n'ime mmụọ si na onwezi ihe ji ya onwe ofu mkpụrụ ihe jizi ya ịlata anọzi na-emezi mitin na-atụzi ọhamadike tontoruke otu esi atụ draft ọwaghị mee ya otu a ọwaghị mee ya otu a ọwaghị hapụ ya ọwaghị mee ya nke a ọwaghị gbuo egbuo ọwaghị nye ya ọgwụ ọwaghị ha nda ya mmadụ n'aka ọwaghị ha na-atụzi nwanne ụnụ njereke ya ka mmụọ ji wee gbazie m ndị welitere isi n'ụmụ Biafra ụmụ ọgbụgba ndụ ụmụ nke Chukwu okike abịa ma hụrụ ọhamadike ndị Igbo n'anya biko chere m ya aja 21 and make sure na aja ị ga-echere m nwa aja 21 ahụ ga-abụ aja ihe dị ndụ mmụọ n'idiri ihe ọ ga-ewe wee pụọ ka nwanne ụnụ nụ final answer aja onye ọbụla ga-eche bụ ndị hụrụ ya n'anya ga-eme ka ọ dịkwuo fast kọndishọn ọbụla a na-enyezie dị kọndishọn ọbụna nwanne ụnụ ga-alata alata ụnụ afụ ya ọbụna nwanne ụnụ ama nlata ụnụ afụ ya ọbụna ọ ga-anwụ anwụ ụnụ afụ ya ọbụna ọ ga-adị ndụ ụnụ afụ ya mmụọ so onye ọbụla fụrụ ọhamadike n'anya chere ya aja 21 aja ihe dị ndụ na ọ bụrụ na eme ya na anyị nwawu ndị Igbo na anyị ga-enwe mmeri bikos na anyị erugo the Red Sea mmụọ si na anyị erugo the Red Sea and anyị na-apasizi the Red Sea apas ohoduzie one place chezie na aja onye ọbụla chaja fast onye ọbụla chaja ọsụsọ ka nke ga-eme n'emezie ka anyị nụ ya mana anyị kwetara m na ọ bụrụ na anyị nwabụ ndị Igbo eme ihe a mmụọ kwuru na nwanne anyị ga-anụrịrị olu ya anyị ga-anụ ọ batara anyị ga-anụ ya ọ dị ndụ anyị ga-anụ ya ofurefu anyị ga-anụ ya bikos na echecha aja mmụọ ga-erelizi ihe ọbụla ọ bụ ọhụrụ wụọ a ga-agba ya ọhụrụ ndụ a ga-adị ọhụrụ ọnwụ a ga-efu ọhụrụ ndị isi bụ ndị ji okwu a na ha chọrọ ha yapịa bikos onwedị ihe mmụọ fụtara na ihe onye jizi ya ndị isi ahụzi ebido nwe nsogbu eriwezi anụ ha otu a udele si eri anụ biko mmụọ si m zi ozi ya fast ọ bụrụ na ị ga-eche nwa aja ihe dị ndụ na ị na-eje ụka i were akwa ọkụkọ Igbo 21 almost ihe dị ndụ ka ọ bụ i were akwa 21 kpọọ ya afa kpọọ ezigbote afa nne ya na nna ya bụrụ ya i were mma oge nke ndị Igbo kpọchaa ya afọ isi a na ihe ha ji ya na dịka ị na-etiwa akwa ụzọ na-abụ ihe ha ji maazị Nnamdi Kanu ọhamadike ndị Igbo okwu bizie itiwawazie ya ị na-etiwazi ya tiwagide akwa 21 na itiwacha ya gaa lakpuru mmụọ si dat na ụnụ ga-anụrịrị ansa na ọ gaghị egbu oge ozi a ka sị m zie ụmụ Igbo niile ọmụwa bụ aka ijele onye mmụọ mara site n'ike nke Chukwu ọ ga-adịrị ụnụ mma na Eke na Oye na Afọ na Nkwọ n'ahịa niile Igbo ji azụ afịa ọ ga-adịrị ụnụ mma onye ọbụla nụrụ ozi ya kawa arụ zisaa ya ka ọ gaa viral ụmụnne anyị niile ndị nọ n'oru ndị nọ n'Igbo ka ha nweta meseji ya mmụọ ziri m ozi ya ọ sị m na mfeli izu ozi ya mee m pụọ ara adị na ya agwọta m agwọta ya ka m jipụta ikwu okwu a ị na-anụ ozi ya
na ịhụrụ ọhamadike n'anya jeru assignment gị fast ka nwanne anyị nwoke ka anyị n'ụlọ ya ka ọ pụtara anyị na ndụ ọsụsọ egbukwe n'oge ọ ga-adịrị ụnụ mma mgbe ị na-ezisa ozi ya mgbe ị na-ezisara ụmụnne gị na-eme ka meseji a pasara onye ọbụla anyị ga-enweta ihe anyị na-achọ site n'aha nke Chukwu okike abịa ma ise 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 ise. Be rest assured, we are not going to rest one iota until our farmlands, our homes, and our forests